Ana mekele chukuni n'ọhụrụ n'anya. Ana mekele chukuni n'ọgọziri. Bena wari ịghọtara kele. Chimoziri mozo memoma. Onyere modo, onyere mebe sarambara. Onyere mozo memoma. Omere gini, onyere modo, onyere mebe sarambara. Onyere mozo memoma. Chimoziri mozo memoma. Chineke chọrọ ka ị ga-alọghachi hụ. Ọ bụ ya mere ka akụ gị ji wee na-abụba. Ndị ike nwụrụ n'agha, ọ bụ gị ka ha mma. Ebula oge nke Chukwu nyere gị. Ọ nọ n'eluigwe na-ele anya. Jehova mara ihe m na-eche n'obi. Ọ nọ n'eluigwe na-ele anya. Ihe niile mere na nzuzo Jehova mara ya. Papa ziri mozo memoma. Papa wepụtara n'ebe na kpoche kpoche wee gọzie m. O ziri mozo leyi. Ọ gịnị ka ga-enye ya ozoro ya? Amaghị m ihe ngeji wee chọọ ya mma mma. Amaghị m ihe ngeji kele. Papa m ziri m nsọ memoma. Papa ziri mozo memoma. Ọ bụ na ikwere nke a tụrụ Jizọs ekwueme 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 aka na bọọlụ. Igwe igwe ije ebube. Akụkọ dị ebube n'ihi na mmadụ rapụrụ mmehie soro Jizọs. Mmadụ na Jizọs ewepụrụ enyi. Akụkọ dị ebube dị ebube.
story. Man to leave this world and turn to Christ. Jesus Christ, amen. Now come agree. What a great story.